Daalụnụ ụmụnne m. Ịkwa aka na mkpu nke ụfọdụ na-akpọ ịkwa aka ọbara na ịkpụ alụ, kedu ife dị iche? Ọtụtụ mgbe ka ụzọ ife na-aba na-ebutere ụmụnne anyị ọgbara igbo gharị. Ife bụ ịkwa aka ọbara maọbụ ịkwa aka na mkpu, otu ọbụla isi akpọ ya. Ọ bụrụ na onye ụwa gị mepụrụ ife ọbara mgbe ọ nọ ndụ, ọ ya bụ na anyị pụtazie ụwa nke a, na gị nwa bụ onye bịara ụwa ga-eme gịnị? Ga-akwa aka na mkpu ma ọ bụ kwa aka ọbara, ya bụ ife ọbara onye ụwa gị mee gịnị mepụrụ n'ụwa nke gara aga. Ọ ya kpatara a na-asị ndị mmadụ, onye merụkwa n'ife ya mee gịnị, ya wenata aka were na-eme ife ụfọdụ, ga-adazi na-eme ife na okwe ga-eme. Nke bụ ịkpụ alụ bụ mgbe mmadụ metalụ ife ọbụla bụ ife akpọrọ alụ, dịka ọdịnala Igbo si wee mee gịnị wee debie, dịka ana Igbo si wee debie. Na-abịa na ana Igbo na o nwere ụfọdụ ife ọ ga-abụ ime ọ bụrụ ife alụ nye elu ana Igbo. Ọ dabatakwa na ọ bụrụ na ịkpụcha anya bụ alụ, na ị ga-eme gịnị, na ị ga-eje tije mkpu na aja ana. Ụzọ ife na-aba mee gịnị dị iche, ụzọ ife na-aba abụghị otu. Abịa n'ala Igbo, o nwere ọtụtụ ife dị iche iche ọ ga-abụ ime ọ bụrụ alụ. Ụfọdụ ka anyị ka chetara taa, ụfọdụ ka anyị na-echeteghị, na ife dị iche iche nke mama njezi wee gụba wee dịrịzie agaba ebe a. Ọ bụrụ na imeta ife alụ n'ala Igbo, o kwesịrị ka ime gịnị, ka ịkpụọ alụ. Ịkpụcha anya bụ alụ mee gịnị, ọ bụrụ nke kwesịrị ka ekpochieri ya onunu, ekpochieri ya onunu. Ọ bụrụ na nke kwesịrị ka etijeri ya mkpu n'aja ana, eje tijeri ya mkpu na-emeghe gịnị n'aja ana, maka na onye ọbụla metara ife alụ metara ife aja ana, dịka ọdịnala Igbo si wee dị ya. Ịkpụ alụ dịgagara iche na ịkwa aka ọbara. Ọ bụrụ ife eji akpụ alụ ka eji eme gịnị, ka eji akwa aka ọbara. Abịa n'ife gbasara ịkwa aka ọbara, nke ụfọdụ na-akpọ ịkwa aka na mkpu, ọ dịrị dibịa dị iche iche ịkwọ gị aka ọbara, belụsọ nwata nwaanyị. Maka na nwata nwaanyị ahụ eme gịnị, aha akwọ aka ọbara, na-agbanyezikwa na ụfọdụ ndị si na fa na akwọ kịta. Mana ka anyị ka kwukenie dịka ọ dị n'ehe gboo, dịka ọ dị n'oge gboo, nwata nwaanyị ekwesịghị ịkwụ ọrụ mmadụ aka ọbara. Mana nwoke bụ dibịa ga-akwụ ọrụ nwaanyị onye owu ya metere ife aka ọbara n'ụwa nke a ọ pụtara. Unu afụgo na ọ bụ ife dị iche iche. Ife m na-akọwa bụ na nwata nwaanyị bụ onye ọrụ na-alụ ọrụ, ọ dịghị ọrịa ịkwụ ọrụ mmadụ aka ọbara. Ọsọkwa ya bụrụ nwoke, ọsọkwa ya bụrụ nwaanyị ibie. Mana nwaanyị ọbụla bụ nwaanyị onye owu ya metere ife a ga-ejikwọ ya aka ọbara, na nwoke nọ n'ọrụ bụ onye ọrụ ga-akwọrụ ya bụ nwaanyị gịnị, aka ọbara. Abịa n'ife gbasara ịkwa aka ọbara ma nwoke ma nwaanyị, ofu ife bụ ife pụrụ iche n'ife eji akwa aka ọbara nwoke na ife eji akwa aka ọbara nwaanyị, nke mama nje wee mee gịnị, jee gụsibe ebe a. Ọ bụrụ na ụfọdụ ga-abịa sịkwanụ gị, ọ bụrụ na ha akwụghị anya bụ aka ọbara, kedu ife ya bụ ife nwere ike ide eme n'ime ndụ ha? Ife o nwere ike ị na-eme n'ime ndụ gị bụ na ọ bụrụ na onye ụwa gị mepụrụ ife kwesịrị ka ịkwọọ ya aka ọbara. Onye ọbụla ma ife ya bụ mmadụ mee, asị anya ji ịkwa aka ọbara maọbụ nya kwụọ na mkpu. Ọ bụrụ na onye ụwa gị mepụrụ ife, metara ife a ga-eji kwọ aka ọbara, gị bụ onye bịara ụwa kịta, ngị nwa wee gbaa isi akwara na ya ha akwọnya bụ aka ọbara. Enwere ike n'ọdịnihu, ị nwere ike na-enejeghị anya imetekwa ife aka ọbara ahụ n'ụwa nke a ị nọ. Ya bụ ife na-adọchigha mmadụ azụ, ya bụ ife na-ebute oke iwe ọkụ nke ị ga-eji na-emebi ife na-akpachaghị anya na ị ga-emetakwa ife ya bụ aka ọbara. Ọ dị iche na ịkpụ alụ na ibu aja ana na ịkwa aka ọbara. Ụzọ ife na-atọ a dị iche iche. Ọ ya ka o ji adị mma ịkwadokwa n'ime ife ụfọdụ ime gịnị, ịjụọ ese. Maka na ndị be anyị si na onye ajụjụ anaghị efu ụzọ, na-agbanyezikwa na ọ dịkwa na ka kịta n'elu ụwa kịta na onye ajụjụ na-efu ụzọ. Mana kaba ahụ ka ime gịnị, ka ịjụgbuo ajụgbuo were na-eme gịnị, were na-eri juke na-ese. Ọ bụrụ na onye ụwa gị mete ife aka ọbara, kaba ahụ kwa ọnya bụ aka ọbara, ka gị nwa bụ onye bịara ụwa n'elu kịta ghara imetakwa ife aka ọbara. Ada ndị gboo bụ afa m. Chebili na anyị n'oge ọzọ. Ka emesịanụ. Ndewonu.